koji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ugochitubelu Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempo ọ ga-adị maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị from the back ndị ochie from the back fọdụsị gaba aka ọrụ ugbo Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọchị okwu ụka agakwa mana ugochitubelu ekwenekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama ọgbọmchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu obiama gbagụ ume ọdịnala ya. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. And please introduce yourself for our viewers to know. Yes, my names are Ogbuefi, Eze-Ana, ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa family emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Dalo. Before we proceed with today's question and answer, is there anything else you would like to say to our viewers? We are all over the world. If you are listening under the influence of my voice, you are hearing what I'm saying. Like, share, invite your friends to come and hear from the horse's mouth. You will never regret it. Because also, I'm only in a known, but when you na eziokwu TV na alone. Na agbaso ozi a. If I can put here, I'm putting those I could do. Then on my YouTube channel, Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. If you can, I will go 1,000 lectures. Yeah. In fact, what do you know when you're not by I make for that? Okay, boy. I want to listen to Eze-Ana TV. No one Hollywood movie when they watching here. Actually, watch it. Then our YouTube channel, Eze-Ana Great Movies. We watch here. Ugochitubelu movie productions na YouTube. We watch here. I want to Igbo movie. Then Eze-Ana TV Nollywood movies. We watch pass here. Then I watch your name. Talk and share about it. Now. Thank you so much. We have 2 questions for you today. The first question is, Kedone Bonyech n'ọdịnala Igbo? Yes, in Igbo spirituality, onye bụ onye echichi bụ onye follow normal rank. Echichi n'ala Igbo bụ usoro esi eme. Echichi a na-echi n'ala Igbo bụ either na mmadụ na first of all, ọ bụrụ na onye chọrọ ịwa akpa aja wa akpa aja.
site n'ịwa akpa aja kwụsị ịwa mmadụ gwara akpa aja kwụsị aka na-echi ebido ọ bụrụ na ị gacha nke ahụ iwe akpa aja na ịtụwa nzu line 7 ịwacha akpa aja then ọ bụrụ chọrọ ichi ọzọ ịtụba nzu 8 ya add extra 1 na akpa aja ọ bụrụ 8 nke onye chiri ọzọ na-atụ mana ọ nwere ụdị ọzọ ọ ga-abụ ichi ọ bụrụ ichiri nnukwu ọzọ na ka anyị nwechiri Eze-Ana ihe anyị na-atụ bụ nzu 9 ịtụwa nzu 9 ịghọtara ya so ọ ichi ọzọ ma ọ bụ na mmadụ chiri ichie gịnị bụ ichie bụ na mmadụ chichi ala ọzọ ị ga-echiriri ọzọ bifo iburu ala ichie ichiche ọzọ enwere ike abeje na kọmuniti gị ma ọ n'ọnụgụ gị klan gị ewepụta gị ka ị bụ representative of your people in the Igbo's cabinet then ewechie ichie yes ma ọ bụ na-echiziri igwe ihe ndị a bụ echichi a na-echi n'ala Igbo etu a ka ọ dịkwa na nwaanyị nwekwara nke a na-echi nwaanyị na nke nwere chie nwaanyị ịyọ mma ma ọ na-echi nwaanyị ekwe ihe ahụkwa ma ọ bụ n'ọlụ ọlụ mgbe echichi a na-echi nwaanyị na-esokwa dị echi daalụ. Thank you so much. So I would like to know, kedu echichi dị iche iche enwegasịrị n'ala Igbo like titles enwegasịrị n'ala Igbo? Titles enwere n'ala Igbo nwere like enwere ike isi na mmadụ oke aka ji ọfọ enwere ike isi mmadụ bụ aka ji ọfọ ọ ya title ọ bụrụ afịa aka ji ọfọ bụrụ na abụrụ afa na ọ ya title ka ọ bụ ọ bụkwa nna mmadụ asị na mmadụ bụ dibịa title dibịa abụrụ afa asịgo onye abatara onye akwụkwọ dibịa onye dị etu a ma ọ etu ahụ n'ọnụ oyibo asị dọkịta onye dị etu a like dọkịta dozie ike n'ife dọkịta dị na ya bụ dibịa bụ title then enwezikwa title ndị ọzọ a na-enwezi like na mmadụ chiziri ọzọ enweziri ọzọ title a abịazie n'ọzọ enweziri big and small etu o si akwụkwọ abịa na ndị night maka na ọzọ ihe ga-eji wee quantify ya n'oyibo bụ night rule then abịa na night awa enweziri obere night na nnukwu night na-ege ntị mana ihe mgbe ihe anụzi like Sir Gabriel Ongwelu when among no karịrị mana onye nne bụ Sir Gabriel Ongwelu bụ papa night ya enwekwara ọda ndị night gasị ndị obere gasị like the night of St. Christopher and the night of St. John ndị a niile wụ obere night etu a ka esi nkwa n'ọdịnala Igbo n'ọzọ title enwere big and small mana ọ title then mgbe mmadụ gwara ana ichie ọkwa title dịka nsikwu mmadụ gwara aka ji ọfọ ọ title mmadụ bụkwa na igwe n'ọdịnala Igbo bụ title. Thank you. Thank you so much. Sir, in your plan, enwelu alọ mmadụ nwere ike iru ewee chie nye ọzọ onwe particular age ka once itozu what it takes enwere ike ichigbu? Yes, ọzọ bụ adịghị emekarị ya age nwere age eji echi ọzọ etu akwa dịkwa na night a gwara nke na night bụ nzere nkwanye ugwu a na-akwanyere n'ọnụ ụka na-akwanyere ndị ụka ha ndị eji okwu ha agba izu yes ndị pụtara iche maka na asị n'isi ha n'ọnụ isi n'isi ha bụ n'ọnụ na-enwere isi na-ebu obi so abịa n'olu ga a na-ejecha ndị ọta akpụ the timbers and calibers ọha ka a na-ahọpụta ka ha bụrụ defenders of the church about night etu akwadịkwa n'ọdịnala Igbo na-ahọpụtakwa ndị agbara aka n'ume ndị ọta akpụ n'ọdịnala ọha na-echi igwe echi ọzọ ichi ọzọ a ya jikwa na ọta akpụ ogwu na ichi ọzọ ọ nwere ihe eje bife ichi ọzọ idogo ebe 15 million na-ege ntị ife ị na-ekwu okwu ichi ọzọ abụrụ ihe ụmụazị na-echi a na-akwado na ya so ị ga-ezuri onwe gị ife ị na-echi ọzọ na ọ nwekwara obodo ndị nke adị cheap anyway mana ihe na-achịkọwa akụwalụ gị bụ na ọzọ taịtụl ụfọ big people unless kwa onye nna ya nwere ego a na-echikwa nwatakịrị ọzọ o nwere ike nwoke nwere ike izu onwe ọkpọ ofu nwa ya ọfụ n'anya chibe ya ọzọ fada nwa onye nwoke mma chịrị ụmụ ya niile nwoke chi ha niile ọzọ ọzọ nna chiri nwa ya mana onye a tolitezie ọ bụrụ na be anyị nna gị chibe ya ọzọ ime etu ugo ụfọdụ ndị na-etu ya na-agba etu ya etupụta ime etu ugo n'ihu nna gị etu a nnọkịta ndị ndụ na ntụrụ ugo n'isi asụ onye ọzọ ọ nwegoro nwa m chiri ọzọ ọma etu ugo n'ihu ya ihe nwere ike ịbụ red cap mana ugo amaghị ya
until all that diamonds will go. That wolf. So each also, Manuel people, you see, abroad through going in that through the negative. It's what for a night. What I went to wait, what idea. Night, and it's over one of my friends over night. So, me and look at the initiate at night. Walk at the go bed. So, we have actually go out the world age in the shelter. We will wait now, we also will keep to go on the water. And that was no one for certain position. You will not climb as long as you like their life. Like the two go use that feather. I brought for fancy that feather. I brought here to now to no. Here should now be channel it is a feather. Thank you. That also. Yeah. Ogbuefi anyị ga-achọ ịmata onwelu ndị ahọpụtara n'obodo special for that issue also. Then again, onwelu akparamagwa apart from someone applying for that also. Onwelu akparamagwa ma omume mmadụ nwere ike ide eme n'obodo asị na onye abụ a philanthropist na-ekwesịkwa ka ochie ya ọzọ based on ife o metara. Mba ọzọ abụrụ adịghị eme ọzọ na ndị nwe philanthropist ma ọ bụ niile eme nke a na-emegodo. Nke mbụgodo bụ na obodo fiilu onye na-agba mbọ agbawunye gị awọd ma ọ bụ chie gị ọzọ pụrụ inye ego wa n'okpoko ma ọ bụ chie gị ọchụmara enyi zọgbuo agụ n'ide mmiri enwere ike ichi ma ịdị ahafụ echichi mana ọ bụrụ afọ ichichi ọzọ wetara ya ihe niile ahụ ihe obodo nwere ike iji ga aka mee eri gị mana ọzọ adịghị emeri ya mmadụ so onye nwere ike ichiwe ọzọ ọ bụrụ nna gị mana obodo ahịa akpọ ọgụ chiwe ọzọ were ego ha chiwe ọzọ mba adịghị ebe mana obodo nwere ike ịkpọ onye ga-awọ so ọzọ ga-abụrịrị ihe come from within so ọnya bụ ihe dị na ya then obodo ọbụla klan ọbụla n'ala Igbo na-echiwe ọzọ kama na ihe ị ga-ajụ onwe gị bụ na ala anyị na-eji ụnụ a na-echi ọzọ maka agwa gị na onwere ndị isi na-ebu obu o nwere onye ihe eje na ala anyị na-eji ya ma ikwu nne ya o nwere onye chiri ọzọ mana o nwere anyị na-eji ya apụta ịfụ na enwere ndị chiri ọzọ like my own father direct na-eje oke chiri ọzọ mana nna mụtara nna m chiri ọzọ the same thing na ikwu nne m my great grandfather na ikwu nne m chikwara ọzọ na-ege ntị so enwere ndị ọnọdụ ka ọla anyị na-eji ha again like onwe ndị na-echi ọzọ ihe na-eme mmadụ ji eji onwe onye ya wụ ochi ọzọ nwụ na onye onwe ya chiri ọzọ then ọchị na onwe ọzọ ya bịa na anyị ga-echikwa ọzọ ma ọ bụ na onye ahụ echiri mana nne ya chiri ọchị na onwe ọzọ ya bịa na anyị ga-echi ọzọ ma ọgwa nne onye ọzọ ya siri ikwu nne ya enwere m onye nwere ike ọzọ ya siri ikwu nne ya so onye ahụ achọghị ichi ọzọ anyị ka ji akpọ a na-asị ka eje gbaa afọ ọzọ ka ije gbaa afa ka mmụọ gwa gị afọ ị ga-asa wee chi ọzọ ọ na-adị mkpa maka ime ya ọfụma ka iwepụ atọ ọnya like mụnwa afa nzara wee chi ọzọ mmụọ nyere ya yes afa mgbe m na-abịa n'ihu ọrụ m ka agba m n'afa na chi m ga-etube m nko ihe mmaza ugochitubelu na-ege ntị and ofu afọ aka adịgwa wee chi ọzọ so ọ bụrụ ihe dị Thank you so much. The next question is, who is a king and what does a king represent in Igbo land? From onset, Igbo adịghị enwe eze, onye kachasị Igbo enwe eze. Ihe ji ekwu data okwu a bụ na originally from okwukwe ụwa. Anyị adịghị enwe ihe anyị na-enwe bụ na anyị na-enwe onye isi obi onye na-eru uru onye na-achị achị mana ya na-enwe in the context gọọmenti ji tinye kịta like ọ bụrụ na n'ala Igbo etu Igbo structure si wee dị etu ya si wee nwee opi ọbụla bụ his excellency opi ọbụla bụ throne opi enwere ka abịa n'obodo nna ka abịa na Nnewi ga-asị opi Nnewi abịa n'obi Nnewi enwere ike nwezie villages 4 quarters mekiri Nnewi ga-asị opi uru agụ kwọta n'ọrụ onwe so obi ahụ nọ ebe a wụ tron n'ọrụ onwe ọ tron n'ọrụ so obi uru agụ bụ tron n'ọrụ obi otoro bụ tron etu akọ dịkwara oraifite ya awụ obi n'ọrụ onwe ya nwee prince onye na-anọchite diọkpara na-anọ n'obi ọ bụkwa diọkpara ọzọ anọrọkwa ọ pụtakwa etu ọ dọrọkwa
etu a ka esi wee nwee n'ala Igbo. So Igbo adịghị enwebu eze nke etu a ọ si wee dị kịta. Kama n'oge during the time of I think Atọ Mpera ka e nyere iwu na obodo ọbụla every town must have king. Ọnwa obodo ị ga-eji fụ na igwe nọ na be ha bụ the second. Ha enwebụrụ igwe before. Igwe ewu mgbe ụfọdụ bido nwebe igwe ewu na 80s oge Atọ Mpera nyere iwu na igwe ọbụla ga-enwe igwe. Onye bi na 80s nwebe igwe. Ezi example Oraifite igwe Orisu anyị nwere obi mana igwe Nnewi na ọdụ ka ọ na-awụ igwe kọntrol Oraifite mgbe a mana anyị nwesịrị obi n'aka na anọ Oraifite. So kpata na igwe izi Oraifite nwere uwe igwe a na-akpọ the late Gregory Dubak ịma na odogwu nwoke nwa nwụrụ na People's Club. So onye nwa igwe izi enwere na-ege ntị. Now ihe m na-achọ ịkọwara gị bụ na igwe bụ recently ka obodo ụfọdụ nwere igwe ihe a na-enwe mbụ uwe obi. Yes, mana gọọmenti chọziri so ihe m na-akọwa na igwe na-afọ a na-enwe kịta bụ creation of government ka enwezi onye common ruler na-achịkọta the whole clan so that onwe gọọmenti chọọ izi ozi ma ihe obi somebody to responsible enwe onye ejidere na onye igwe na-achị obodo a. So etu a ka igwe si wee bịa. So igwe abụbụrụ ọdịnala eji mmalụ n'Igbo n'obi ka a na-enwe. So etu a ka so igwe bụ ihe gọọmenti tinyere kpata na onwere igwe dị adịrọ fọm mgbe Igbo ji bido. So etu a ka o si wee dị. Daalụ. Thank you so much. Mana na nghọta gị n'uche nke gị kere ife mmerụ gọọmenti ji wee tinye ife gbasara igwe ebe nweburu obi? Yes, ihe gọọmenti ji wee nwee igwe nkịta bụ na dịka anyị si wee kwu n'Igbo arị enwe eze. So gọọmenti wee filuo na o nwere obodo ị ga-eje obi enwelụ akarịa. So ada na uru agụ anyị ka nwekwa uru agụ maatụ enwere obi uru agụ nwezie sub obis nwezie obi gasị ndị n'ọnụkwụ na klan na-ege ntị ka nwere be anyị maatụ abịa kịta enwere obi ezumel. Obi ezumel is one. Then enweziri obi aka na another 4 obi nọkwa under the main obi. Then abịakwa n'ime that 4 obi ahụ nwere obi ndị ọzọ kwanọkwanụ. So etu a ka esi leadership esi wee dị n'ala Igbo gboo. So gọọmenti fiduzie na ọ ga-adị too cumbersome ịchịkọtawa obodo a ma wee pass information. So achọghị ka ewepụtazie one supreme head onye nọ ka supreme head akpọrọ igwe onye ọ ga-abụ okwuzie okwu onwe ike pass information to other hierarchy. Daalụ. Thank you so much. Okay, so we'd like to know rotation and heredity in kingship. Which one do you think is the right pattern to choose a king? Yes, originally Igbo na-enwe hereditary kingship. Yes. Mana dịka anyị si ekwu na ihe ọbụla nwere advantage nwere disadvantage. Nke bụ eziokwu na okpukpe ụwa bụ etu a ka o si adị. Yes. Mana emegidezie. O wee bụrụzie na na-emezie nsọm ọ na-enwezi anọkọta enwe lakuna enwezie nsogbu na o nwere ndị ọ ga-abụ isi ihe na ọha abụ hereditary. Enwe mgbe a anọkọtazie nwetazie onye ya dịka onye ezuchara oke onye nwetara what it takes onye nwetara nwa sikọsikọ abụzie na onye ahụzie onye nọ n'obi dị afọ adị mgbe onye adọrọ wise nọ na throne obodo a na-ata afụ. A sị na righteousness exalts a nation. So ọ bụrụ na obodo na-aga n'iru mụ na-enwe nnukwu ezigbote onye ndu nwere akọ na uche nọ n'otu ọchịchị mana ọ bụzie na onye nọ abụrụ onye nwere akọ na uche obodo a na-ata afụ. Emume a butere agitation kpatara ụfọdụ obodo ji wee sị ka enwe gịnị ka a na-eroteti and ụfọdụ ga nwekwuzie enwere ike onye dị best person bụ onye nwere akọ na uche bụ king nwa enwere ike masị enwere nwoke na obodo a ọ dazie na ya aja chọwa na nwa ya aghachi. So obodo ụfọdụ wee sị mba ka a na-emezi rotation na hereditary ọ dị mma nke ọbụla dịcha mma. Ihe kwuru obodo ọnwụ na-ekwekọrịtaranụ ka ha na-eme rotate maka na iwu emere iwu maka mmadụ emere mmadụ maka iwu. Obodo ọbụla fiildu na nke akara ha mma sị na ọ ga-asị ha kwekọrịtara wee mee ya so be it. So onwere nke mma asị na ọ dịrọ mma
kama m na-ekwu obodo ọbụla kwekọrịta anaghị ana eme rotation si na-emekwa ya rotation ka udo chia ọ bụkwa ndị onwe ndị na-eme hereditary ha mekwara hereditary ha ya bakwana uru daalụ. Thank you so much. Like you said, Igbo enweze from the onset. Do you think no be a right idea government introduce that kinship? The kinship of a ten nke gọọmenti mere ihe na spiritually ọ dịrọ good mana politically o favor the government because government na-esi n'aka ha wee nke na-achịkọtacha oge election enwe ike nwee onye a ga-esi n'aka ya wee sọbụdu onye ọbụla wee nọrọ n'ofu line. But however, ọ na-eme mgbe ụfọdụ onye a ga-echuzu ama follows normal because na a congregate traditional ruler. Traditional ruler should be somebody that knows about tradition. Ọ ga-abụrịrị a custodian of tradition of his people. Mana whereby o nwere ofe igwe maya self-acclaim igwe mma maya kpafịa ọ nọrọ n'ụlọ o nwere ike ofu ya nọ na Germany ma ọ nọ na America ma ọ nọ na London si na ya bụ igwe o nwere ihe ọma tradition ndị be ya ọmarọ ụdịkara ụdị igwe dị eto ịmụ na obodo dị eto a na-asụfa traditional wise kama oge o ji eje enweta ihe n'ọka obodo nwere ihe a na-ebi moto ebi ihe moto ihe ọbụla a na-enye ọ na-ahaka na ya bụ His Royal Majesty ma jụzie culture but ogolo ụfọdụ n'ime ha jụọ ha kelụ ka traditional rights fat ka esi echiri ọzọ ọmarọ kedu ihe ọ na-akọstodia na-ege ntị so ya m na-ekwu na ndị na-emenyanwụ ihe a ọ bụrụ the best yes mmadụ ọgwọ m adịghị canvas for igwe ya eje biri obodo oyibo yes adịmaya canvas ihe maka na most of ndị anyị nwere ike ọnwụ na-asị na amụrụ ya na America ọ nọghị adị iwu igbo obodo enwere ihe ọma so nwere ihe ọ na-contribute traditional wise to the growth of the town as a traditional ruler. So we want to against it. So abroad the best. Dalo. Thank you so much. So a good king is a custodian of tradition. Oh yes, I was saying. We can't traditional ruler. Also, the next question is, what is Igbo? Because most at times our viewers hear you say Igbo, so we would like to understand. Deep. Let's understand. Yeah, Igbo in exchange. Yes, Igbo webo. Typical example here, the material Igbo webo. That particular incident in the Bible. As na Jesus nwere onye ọfụ ọgwụ na asị na nwere unclean spirit nọ n'ime onye ahụ wee jụọ ya onye ka unu bụ ha wee sị na ya bụ igwe o wee gboo onwe wee sị ha ngwa onye unu ji dị ezinụlọ ya mkpa unu si n'ime onye apụta banye n'ime igwe ezi so he offer alternative in order to save this person. So that alternative are offered bụ ka a na-akpọ Igbo onwe in exchange. So check this one that poor bargain. He gave the spirit this one to collect this one. Like a na-akpọ Igbo onwe and Igbo. So ọ bụrụ na mmadụ nwere ka o si nwee nsogbu ụmụ mmụọ na-agba ya ụgwọ ma ọ bụ na ọnwụ na-ada n'isi mmadụ ị nwere ike mụgba mmadụ Igbo onwe ọnwụ taiz onye ọnwụ na-ada n'isi na-ejere asị na-ejere ụlọ ọgwụ dọkịta sị na ya mọzụ ihe a na-etrit n'ebe onye ara na ọ dị respond to treatment dị na spiritual consultation a na-ekwu na ọnwụ na-adakwa n'isi onye na-eto ma a na-ezi ozi na ọnwụ na-abịakwa onye na-eto anyị ga-eme ihe agba onwe ụmụ mmụọ a na-eweta ọnwụ ị ga-enye ya ihe dị ndụ in exchange of ndụ onye nka o wee dị. Thank you so much. The next question is, what is Enyo? Thank you. Enyo ụwa bụ reincarnation. Enyo ụwa bụ na mmadụ naturally asị na ịnọta okwu anyị na-ekwu mgbe a na-eje ụka asị na ndụ a na-enwe njedebe na mgbanwe ka a na-agbanwe asị life without end. So ọ na-abụ ihe bụ mmadụ the real mmadụ bụ ihe dị n'ime mmadụ. This cloth, the body, is like there is a vessel. Ọnọdụ ka ihe mmadụ yi n'ụwa etu a mmadụ si akwadocha yiri akwa. So anụ arụ abụ ihe mmadụ the human spirit which is the real you in order to be able to live on earth. Maka eweziga anụ ahụ a mmụọ nọ n'ime mmadụ go back to the spiritual world. So anụ arụ a trapụrụ ya without this the spirit yiri anụ ahụ a ọ bụrụ mmụọ. So onye batara o ji awụ na mmadụ nwụrụ oyipụ anụ arụ a the spirit with the real person mafia anya ọ bụ those spirit
So, but in order for spirit to be in this gross material, okay, you really this earthly body, or earthly clothes, I am here. Ka o nwere ike wee nọrọ n'ala wee dị steady wee na-eme ka mmadụ. So ịrụ ụwa bụ mgbe mmadụ yipụrụ awọrọ ochie yiri awọrọ ọhụụ dịka mmadụ asị na onye alụ bụ ụwa. So all reincarnation, and the mmadụ nwere ike iyipụ awọrọ a ugboro kwuru ugboro pending how many years allocate onye ahụ. Agwara m gị na o nwere onye ọbụla nọ n'ụwa here nọ ebe a for the first time. Yes. Onye onye na-ebe anọ for the first time. Enwere allocated years enyere ndị mmadụ ibi n'ụwa. Example, mgbe ihe na-agụ Bible ancient time, ọkụ ihe na-agụta na mmadụ na 900 years, like in Methuselah, whatever. As soon as Adam nọ 100 nọrọ about 900 something years. Mgbe ahụ ndị mmadụ na-anọ a very long time. Mana kịta adị anọzi etu ọnwa because na those ọwụ na example na allocate 1000 years. Ị ga that 1000 years ị nwere ike ịbịa ụwa obodo kwuru Igbo. Example ka m na-agwa asịrọ m na onye ọbụla ka e nyere allocation 1000 years. Mana a na-allocate based on ihe ihe ebe achieve. So and those things work e mere allocate to you. Ị ga-arụ ya bit by bit. Ị bịa iwere bịa nka nọ 120 dị ọzọ nọ 100 dị ọzọ nọ 80 till complete. Above all, na nchịkọta how many years allocated at the end of that all long years allocated to you. Then I wasn't even under the man. If I say the total annihilation. Yes, man, I won't even under the my biano again can the biano to be cheer. About the sense, you don't about sense. But I'll not even about to be cheer. Thank you. Now, so the last question, sir. There's this popular saying that work is no jail, for one is no jail, but for only jail. So we like to understand what is offer and what is ogu. Thank you. Offer no ogu. And the money who say no for no ogu ki de jawa. So before I see ni jofo, jidogu. Money get jide zioku. Jide justice. So aka ga di ocha. Truth and justice. We have follow. And to work a premium here represent that truth and justice. So follow go all truth to our is you watching that. No one is you and is you make it one is you. Those who is you could be very important. All you can do is Chineke, can be basically God of justice. So Amuna, each day or any offer, there are no offer. If by doing the right thing, they made the right thing. So in Job, we made the right thing. So we must tell the truth. There are no clues you need by Kumoto. I will need you to read by Kumoto. All you have need of four, which you can afford to present the truth. There is your one, Kakram. All you but I don't want to put over for chi offer. Si na eziokwu akụrụ mmiri na-eto esikwa eziokwu na-eto aka. So na ọfọ n'ogu bụ eziokwu n'ikpe nkwụmọtọ. So onye ọbụla ji ọfọ n'ogu bụ onye ji eziokwu n'ikpe nkwụmọtọ. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi and ugochitubelu with the WhatsApp number showing on your screen right now. Ogbuefi, thank you so much for coming. Thank you. We really appreciate it. Thank you. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world. Our monthly ritual for the month of February. Ebido geta. Ejim n'aka onye ọbụla sonyere na nke Jenụwarị ejim n'aka na ịnweta gị ihe onyonyo na mgbede nya aka esendere onye ọbụla sonyere na nke taa. Yes, sonyere na nke ọnwa gara aga esendere video nchịkọta ya. Ọ bụrụ na ịnwetabụrụ nke chaatị m na WhatsApp. Yes. So ọ bụkwa ndị ka chọrọ iso nke February, you can still join because January is a full month ritual. You nwere ike iso anyị n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. N'ọlụ mmanya na-alụ maọbụ n'afa maọbụ n'aja anyị na-achụ. Aja mbụ niile na-aja ịpụta ihe. Iso ya na aja, ihe ị ga-eme we forward ya 3 prayer requests. You may token donation to the account number. Ịchọzi iso ya chat m na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. More 0805 78 37 672. I repeat
0805 7837 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Anyị aga ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'olu na ndị nọ n'Igbo. Anyị si ebe ọ bụla ị nọ ka ọ maka meere gị. Anyị gọkwazi ọfọ n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị, na ndị Friends of the Temple, ndị Children of the Temple, ya nakwazi ndị niile ga-esonye na aja nke ọnwa Febụwarị. A sị na ọmaka ya emere ụlọ akụkọ ya mụ na jijiji ya mụ ụlọ. A sị ma onye si fụrụ ụlọ na-atụ ufe na-amakụziri ọrụ kama ya si n'ukwu pụọ ya. A sị ma onye cheta ihe ọjọọ ya eme ụlọ ya ma onye si na ụlọ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ụlọ ama adị mma na onye a ama nnata mmadụ iru ụwa bụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egwu ọjọọ eji wee chụ aja na-emecha na ọya ekwu ome. Daalụnụ. Viewers all over the world, thanks for joining us in today's program. Happy New Month to you all. Enjoy the rest of your day. Ezeana.